Igbo bụ Igbo ekele m unu abịakwanụ m ọzọ iwetagoro uche nke m ọ ka bụkwa mụ ADS Opinion TV. Anyị ka nọkwa n'isiokwu gbasatara Alusiego Global na nwanne nwoke Mathias Ezeaku. Ịnụ na yawa nwa amadi Alusiego Global yiri ndụ Mathias egwu n'ihi mba ọ na-abara akwa ọkọ tiwere akị. Mathias na onwe ya kwa ehigharịa si agbaala ya akwụkwọ n'ụlọ ikpe maọbụ ya enyere ndị ọkaikpe ya akwụkwọ ka ha nyere ya nwa amadi maka egwoyi na ndụ ya. Mana ka ọ dị ugbu a, ya nwa amadi apụtaghakwala kwuo si na n'afọ adịghị atụ egwu o ji wee pụta ụzọ, afọ ọ naghị atụ egwu ya wee pụrụ ụzọ. Na ọwụghị mmanya ka ya ṅụrụ kwuo ihe ya kwuru, ọ bụghị mma maọbụ egbe ka ya ga-eji alụsị Mathias Ezeaku, na ọ bụ mmụọ ya na-ejere ozi. Ịmana ekwubule m ozi 2023 inwekwere data ma enweghị data tiwe data update ndụ akwa ọkọ tiri akị si ya new update ndụ. Ihe m ji na-achọ ọchụ na-ekwu m na-achịwu na Igbo na-egbu onwe ha sọ mmadụ na-egbu ha, Igbo na-eme onwe ha sọ mmadụ na-eme ha, Igbo na-erekwana onwe ha sọ bụ na mmadụ na-eme ha. Iberibe karịrị iberibe iberibe ọ karịrị iberibe. Igbo bụ ha kwa ndị iro nke onwe ha. Ọrụneze ndị Igbo, ụmụ ọba Alusiego Global na-ekwu onye ọbalitụ na-egbu ọbala ọra igwe jikwe n'ike akwazie n'ike. Anụ na-eme ile na-ejiri ọkwa ụkpa, anụ na-eme ile adịghị eji ụkpa. Enwere m na-akọwala unu onye nwere ntị n'ụlọ okwu na-ekwu ntị eji anụ ibe dị n'ime. Anụ na-eme ile adịghị ejikwa ụkpa. Mba na-abala agụ bụ n'azụ ya, anụ a na-agba egbe na-ata nri. Ọ bụrụ gbakata ka na-eche eke na mgbe na onye nwụdelu. Ọmụ bụ Global na-ekwu o nwere ebe m na-akọwala unu mmụ Igbo. Onye na-agba nwanne ya mgba nya wepụ aka na mgba, nwoke na-agba nwanne mgba nya wepụ aka na mgba, nwaanyị na-agba nwanne mgba nya wepụ aka na mgba. I wonder, ana m n'anya even a trend online na watch na-agụ comments. Onolive n'ụlọ enyi kpakụ m nọ na-ahụ ọrịrịọ bụ gịnị? No mala na akpa n'olive n'ụlọ enyi kpakụ m nọ na-ahụ ọrịrịọ. O nwere omele njiwa bịa online mma kọwara iberi nne, but I just want to brief you guys. Kunu mal that na anụ na-eme ile a na-ejiri ụkpa. Mba na-abala agụ bụ n'azụ ya ka a na-aba. I have make my own comment. Agụgọ m ụwa iwe ncha ịgwaba onye chi malibe ọmalibe nwoke nwaanyị chọrọ iteke correction, ya take correction, use your thinking faculty. Nke bụ ya na-emepụta ụtụtụ ọbụla ibe iji wabata online bụ ka i wee gba nwanne gị mgba. Ipụta echi ọbụla ibe iji bata online bụ ka i wee gba nwanne gị mgba. Nwanne m mee ncheghalụ, ọ bụrụ na ịmara ncheghalụ, ọ bụrụ na ịmara ncheghalụ ebe ibeli nweli. Onye Mweri ka m bụ. Mweri bụ Igwe Edo. Abụ m onye Mweri bụrụ Aguleri. Ikwu nne m dị na Aguleri dị n'ịgba akwụ. Anyị na-atụrụ egwu ala aga. Don't try to threat me. Be you whoever you think you are. I don't fear. Egwu adọrọ m n'anya maka na egwu atụrụ agwụ bulu ụzọ. Maka ịmara amalụ na ugwu je nwa agwụ nwa mgbada bịa ụgwọ. Anything it inclinable or anyone it inclinable, you have power, you have money, you have a contact. I don't care. One move Global na-ekwu ana m abụ rubbish na comment online na abụ nonsense in the post. Ndị na-ekwu ibe sọlụwa ọnụ ya-ekwu ibe sọlịa maka na ibe ọbụla ga-eme nne edeghị ya n'akwụkwọ. Ọ bụ na ịchọ ka ịbụ m bịa na be m. If you want to see me, come to my house. Ana m na-eche gị. Do your DSS, do your police, do your army,
dulu iwe ọbụla ị chọrọ ndụ bịa iwe m gwara gị bụ eziokwu ịchọ ịnụ eziokwu anwụghị nụ ya ọbụna ị chọrọ ịnụ ya ipenye isi gị n'ime ọbịa achọrọ m ime onye nwere ụzọ ọkụ ya na-abịa ọgwụ ka m na-agwakwa I made it clear to you guys adị m atụ egwu ala aga emente eme ogbulu ọbọ eji m nwoke ọbọ eji m nwaanyị ọbọ ọmụ gwara gị eji m ọbọ n'aka lejide n'aka ekpe isi nọ ntụ you do your worst isi nọ ntụ do your worst o nwere ebe m na-agwa unu mana ọ bụrụ onye ọbụla ya na n'okwu m maka n'okwu m na-abịa n'inu atụọlụ nwoke inu kọwalịa mana ego eji nụ nne ya nọli n'iyi sọbeka ka na-eme atụtụọlụ inu akọwalịa nke bụ ọbeke fili na-ebure nwọchị go gị wee asị ka ibutaba mmụmụ bụ global ahịa I did nothing to you and it be you whoever you are that wanted to fight me you are fighting the gods unu ya wota okwu a ọ ga na-arịrị anya anụ na-eme ile a na-eje ụkpa mba na-abala agụ bụ n'azụ ya ada abala agụ mba n'iru ya ọ ga-echi vidiyo agụ adọsa gị ọmụmụ bụ agụ egwu meleze 1 na Aguleri egwu meleze 1 na Ụmụeri egwu meleze 1 na Oyinoma Mbala ọmụọ Alusiego global otu okpo na-etirisi ahụ ọtara na-atara na ọbụlụ mgbawa otu okpo na-etiri ọkpa niile n'ugwu ajeleja gbuo nwa ogbenye mere gị gịnị ọ nwere ofu mgbanwe ị na-agba ndị mmadụ ataka nwe ị na-enye ndị mmadụ you are attacking the whole world you are attacking people ị na-attack ndị church ị na-attack ndị omenani ofu attack ka nyere gị one single iko ịpịa ntị n'ana ofu osikere olu ịbụa ọsọsọ mmụ bụ global yehunwu ya onwere ọzọ yehunwu ya ndị hụ gị n'azụ ndị na-asọpọtụ gị ndị si gị mee obi oloko ma obi olo anụmatụrọkwalụ nwoke egwu anụmatụrọrụ nwaanyị egwu mmụ bụ Alusiego global atụrọrọ onye ọbụla egwu obibe nchọ ka m gba unu the whole world ka unu n'ụlọ taa nwa ma nna m enwere ebe m ji agba mmadụ enwere m ebe m ji egbu mmadụ enwere m mma m ji egbu mmadụ mana mmụọ na-ebe kalịlị alụsị na-ebe kalịlị agbada mba ezinụlọ Mbala ọtụtụ nza Aguleri so m aga ihe nụ ihe ana o so m aga n'obo ịgba akwụ isi mkpume oli mkpụrụ amụ ndị anamụ otu ubi ụmụolumụ akata isi ebuo na nwaanyị ala na-azụ nwa alụsị so m aga kalịkwalị ike buchila ezi rili nna alụsị m na ya na-abụso kalịlị onye na-agba m mgba na-agba alụsị mgba onye na-agba m mgba na-agba mmụọ mgba onye na-agba m mgba na-agba ibe nna ebe mgba adị m anụsa mmadụ ọgụ adị m anụ ọgụ adị m ekpe ikpe kama na ime ibe na-adịrọ mma mbịa nkọchọ n'ogi for you to take correction ọ bụrụ ịchọrọ itake correction n'ịchọ ka use onye ka i wee shine ya iri iweli ọmụmụ global na-ekwu be m adịrọkwa obubu anya Aguleri ka m bi fon nọmba m na-adị attach to my akaụntụ ịchọ ịkpọ m na fon kpolu DSS gị bịa kpolu ndị amị gị bịa kpolu ndị na-echọrọ ndụ wee bịa gị bụ onye chọrọ idu DSS you are working with Nigerian police you are working with Nigerian army ọ ife na-achọ ka ịkọwara m mụ abụ onye Biafra abụ m onye Igbo amara m maka DSS amara m maka ndị amị because ọ bụrụ ịma na ị nwere kọntaktị ndị DSS ma ndị amị wele jee release Nnamdi Kanu ka ọ pụta mụ bụ Alusiego global na-alụ ọrụ n'isi Nnamdi Kanu dịka nsogbu agwa unu agwara m nso na from 24 December gara aga wee luo 3 months Nnamdi Kanu ga-apụta ọmụ bụ Alusiego ya eme ya ana m alụkwu ọlụ ya mana ọ bụ na ọ pụta unu bịa kunu pay my royalty unu bịa kunu respect ya mụ wee m ọnọ unu ma na mma ataga ahụhụ na mma alụgo ọlụ na ana Igbo as a whole ọya abalị nwoke ọya abalị nwaanyị ndị chọrọ ka ibe ọma elebe ndị chọrọ okwu na ụka wana okwu na ụka ya eme ndị chọrọ problem wana problem ya eme ngị bụ onye na-emepụta ụka na-achọ onye ya agbawọ gị na problem ya emekwa o ana m atụrọla onye ọbụla egwu ana m asọrọ nwoke anya ana m asọrọ nwaanyị anya izuzu ezuzu iko ya elia mgbago na onye Igwe Edo ka mbụ
onye Igwedo ka m bụ mụba Alusiego Global bụ Igwedo ka m si wee bịa. Ndị Igwedo na-atụrụ egwu ọgụ Israel ka anyị si wee bịa. Ọgụ ka eji mara anyị na-anụ ọgụ 24 hours. Anyị ada anụ ọgụ mana ibulu ọgụ bịa anyị egosi gị ebe anyị ji bụlụ Igwedo. Onye ọbụla sọlụ gị nke bụlụ be m bụ Aguleri. Ọ bụ na ị bịa na be m ịmala ibe m na-eme. Adị m ataka onye ọbụla for no reason. Mana nwọchi a ga-ebu na your way of attacking people is not good. I will just advise you. I don't am afraid of onye ọbụla. I don't am afraid of police. I don't am afraid of DSS. I don't am afraid of army. Because I'm man even na-ekwu bụ eziokwu ka m na-ekwu. Ikpe mala eziokwu aka azụ dị n'ime ya. Ikpe mala eziokwu aka azụ dị n'ime ya. Ịgbazina ụmụnne gị mgba in the name of ka awa like ya gị. You are doing yourself. I'm more. Mind you.